Okemba, I would love to introduce Igamata na Mwafibo Bagwe Ndibo Kwese Ibamaka Ibamaka Bichuku Basire Basire Ibamaka Joy Ibamaka Telempani Ibamaka Joy Ibamaka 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 Igbo ndị ọma na-ege ntị, ekene m ụnụ, ọkwa m nwa ụnụ, ada ụnụ, abịakwala m ọzọ. Ịma na ebe ọbụla nọ, ọ na-akpọtụ. Ya kpọtụba n'oge nke ndị Igbo biko, ya na-akpọtụ akpọtụ biko. Igbo amaka, ọwa anyị amakakwanụ, anyị bụ ndị eji eje mba. Tupu anụmagụ ụnụ onye mụ na ya ga-anọ wee tụlee okwu nke taa, ka m bugodo ụzọ wee kọwagodoro ụnụ onye mbụ. Ama m eji m n'aka n'ọnụ ma onye mbụ, mana nsogbu adịghị ka o si na dị, mmadụ ga-akọwata n'onwe ya n'ụnụ. Afa m bụ Oriakụ Ngozi Nwosu, akata eje eje, anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Ọmụ biko soronu m n'ihe nke taa, ọ dị egwu. Okemba, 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 I would love to introduce Okemba, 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 I would love to introduce Dịka otu m si kwugbuo, o nwere onye nọ ebe a mụ na ya ga-eso wee tụlee okwu ihe gbasara ihe a na-akpọ midia, ya bụ ndị na-agbasa ozi. Biko Igbo ndị ọma na-ege ntị, ọ wee ebe a na-egwu egwuregwu ka a na-ama eziokwu. Soronụ m ka m kpọbata onye mụ na ya ga-atụle okwu a, ya bụ Maazị Emeka Okeke. Nnọọ. Ndewo. Oke juru ụlọ ya. Biko kene ndị be anyị. Igbo mma mmanụ, Igbo birikwanụ, Igbo ndewonụ. Nnọọ. Maazị Emeka nwanne m nwoke, a sị na ewo Group Managing Director Media Fuse ọkwa ya bụ ndị na-agbasa ozi. Biko ihe m chọrọ ibugodo ụzọ wee jụọ gị bụ, ị nwere ike ịkọwatụrụ m obere tupu anyị abanye n'ajụjụ m chọrọ ịjụ gị maka ọrụ ga? Ka m kenekwa ọzọ maka otu unu si nye m ohere ịbịa na nnọkọ a. O juru m afọ, and iji wee zaa ajụjụ gị, otu oyi esidịrị gị nkenke maka ebe ọnọdụ ebe m na-arụ ọrụ, Media Fuse Dance Regis Network, dịka ahịa si dịrị n'aha mbụ ya media. Anyị bụ ndị mgbasa ozi maka maka ndị ahịa, ka m kwuo ya otu ahụ, in terms of ọ bụghị ndị ọbụla, maka ndị nwere ihe ha ga-ere and chọrọ ịkọwa otu ihe ha na-emepụta. O nwere ike bụrụ mkpụrụ
ihe mmadụ na-emepụta dịka tomato maọbụ milk ọ aka ọrụ ihe ị na-arụ dịka ndị na-ejikọ ego ọ bụ na ọrụ ị na-arụ gbasara ndị bankị ndị ụlọ akụ maọbụ na ọrụ ị na-arụ bụ ndị na-emepụta ihe dịka ihe eji eficha eze ma ọ gịnị ịkwụ anyị ụgwọ anyị akọwatara gị otu ị ga-esi hazie okwu ka o wee ruo ka ndị mmadụ ghọta otu isi ihe ị na-arụ and ihe mmerụ ihe nke ị na-arụ and ihe ị na-achọ ilesi ndị ọha dum na-ege ntị maọbụ onye na-ege ntị na redio maọbụ onye na-enye enene na telivishọn maọbụ onye na-agụ nke ederede na newspaper maọbụkwa na onye ji telefon enweta mgbasa ozi dịka na SMS maọbụ ndị na-agụ n'akwụkwọ maọkwa ndị a na-edozi na ndị ka ihe a ga-akpọ ha na billboard n'iro. So ọrụ anyị bụ ịgba mbọ hụ na ozi ị nwere ịkọwara ndị mmadụ ka ha wee goo ihe ị na-arụ ọkọwata onwe gị ọfụma rurute ndị ịkwadoro nyawa ozi fọ. So na-egbughị oge ihe Media Fuse Dance Regis Network na-arụ and ọkwanụ ụlọ ọrụ ahụ ka na-enekọta na-abụghị sọ n'obodo anyị ebe a Nigeria but ana m enekọtakwa nyawa ụlọ ọrụ n'obodo ndị ọzọ dị n'akụkụ West Africa gbanyere Ghana gbanyere Cameroon gbanyere Senegal gbanyere Cote d'Ivoire. Maka na isi ka ị na-akpọ ihe a na-aga ya bụ na ị ga-akwụ ụgwọ biko akọla ebe niile ya bụ ihe na-aga ikwuru ya mgbe anyị bidoro sị ka ị gbuo ya nkenke gbuo ya nnọọ nkenke hapụ ihe ahụ maka ịma na ị na-agbasa ozi nke gị ị mara na anyị nwa ga-esokwu gị wee gbasaa ndewo ịkwụtakwu anyị ụgwọ anyị agbasara ya na-aga mana ka o si na dị ka anyị gbuo ya nnọọ nkenke. Igbo ndị ọma na-ege ntị unu anụlanụ maazị nwanne m nwoke ọ gwala unu otu o si wee dị. Ihe m chọrọ ịjụ gị bụ biko kedu otu esi wee hụ ndị Igbo ịma na anyị nwawo ndị Igbo a na-ahụ anyị na anyị na-achọ ụkwụ ọchịchọ mana ndị Igbo na-agbakwa mbọ ahụ onye na-agba mbọ asị na ọ na-achọ oke ọchịchọ asị na anyị hụrụ ego n'anya karịsịa asị na anyị enweghị nsọpụrụ ma ncha ma ncha. Biko achọrọ m ka ịkọwa kedu otu esi wee hụ anyị nwawo ndị Igbo. Otu mgbe esizi ajụjụ a bụ ibido ba ịkọwasị that na o nweghị ihe dị njọ n'ịchọ ọchịchọ ọkacha mma bụkwa na ịchọ oke ọchịchọ because na ịchọ ọchịchọ dịka otu ndị oyibo si kpọọ ya bụ ambition. So ọ bụkwanụ na ị nweghị ambition ndị ihe ji biri n'ụwa. Okay? So ihe ndị Igbo eji mara Igbo na obodo anyị Nigeria taa bụ na a na-atụ ilu na-ekwu okwu n'obodo ọhụụ na ị gara na Nigeria ma n'ụwa dum ma ịhụ onye Igbo ịma na mmadụ anọghị ebe ahụ. So ọ bụrụ na ọ ya ka anyị eje wụrụ ndị oke ọchịchọ ya wụrụ. Amụrụ m n'ugwu Hausa. Ọwụ na obodo na agha ada mgbe m pere mpe ewee nọta amachaghị m ihe ewee nọta agha aka m pere mpe ikezina ịjụọ m onye ebee ka m bụ ma agwa gị na m bụ onye Hausa onye Kano maka ebe a na ọmụ m. Biko nwanne m nwoke cherekwa nke ị kwuru Igbo bịa leenụ mma o biko chere m akụpụ nụ beli awụ onye azụrụ azụ nwafọ amụrụ gị na Kano ga-eto na Kano na-agbapụ Igbo otu a Chineke ngwanụ omena biko maazị na-ekwu na-aga ngwanụ ndewo. Enweghị m ike isi ka akọrọ m aka na ana m asụ Igbo maka na omenala Igbo ka ejiri zụ m ara Igbo ka m ṅụrụ ofe Igbo ka m riri ụtara Igbo ka m nọrọ
so na-agbanyeghị omenala Igbo dịwa gboo, ihe akọwara m asụ obere nwa na-eto na uno famili ndị Igbo bụ na ga-emekatakwana chekwube ihe ndị gị na nna gị hapụrụ gị asị ihe eji ebi ndụ. And so ihe nke a na-akọwa bụ na nwa afọ Igbo onye Igbo mụrụ azụrụ ya ka ọ mata na ọ bụ ikekete orie. So Igbo wuri ikekete orie mini na anyị na-ejepụ na-achọ ihe anyị ga-eji mee ma anyị adịghị ka ibe anyị ka ibe anyị mma. So n'agbanyeghị ọ bụrụ na ọ ya ka anyị ji wuru ndị oke ọchịchọ ọmaka, mana ka o si na dị ọ bịago ndị enwere aga esi achọkwa n'oke ọchịchọ ahụ. Ọtụtụ n'ime anyị si na ịchọ ọchịchọ nke anyị n'ọrụ oyibo, anyị rụrụkwa n'ọrụ oyibo gbaa odibo nke anyị. Odibo anyị gbakwana wụ ụdị odibo ọtụtụ n'ime anyị nọ n'ebe a na-azụ ahịa dị iche iche, mana Idumota mana Ọnịsha mana Aba na-azụ. Ha mụchaa ahịa eduohu ụnọ ha eje bido nke ha. Aga akwa ka anyị si hụ anyị gụchaa akwụkwọ ma nne na nna anyị awụ ha nwee otu bank ma ọ nwee hospital ebe anyị eje rụba, anyị ejekwa mmụọ ahịa. Aga akwa ka ndị ọdịka ọdụm si je mmụọ ahịa ịgbasa ntozi akụkọ in a commercial way ka ntị ya otu ahụ ịkwụ anyị ụgwọ. Ụmụnne m, ụnụ anụla anụ, ụnụ aṅụ na ngwọ na nkwụ na-abịa. Okemba, Okemba, Igbo Okemba, Okemba. As onye Igbo mbụ, I'm very happy na abụ m onye Igbo. I like otu nshi tonite n'ala Igbo. Nna m, nne m, ha niile bụcha ndị Igbo. Ka m si wee kpọọ onwe m nwaada gosi na ndị azụmobi jupụtara m so aṅụrị ka m si wee bụrụ onye Igbo. And ya dị m nkwadobe ịpụta ebe ọbụla kwụrụ azị nwaanyị Igbo mbụ azụ ọ na-enye m obi aṅụrị. Oge ọbụla ncheta na mbụ nwa afọ Igbo, obi na-eme m iyokom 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 iyokom. Obi bụ m aṅụrị, obi dịkwana m ụtọ na mba onye Igbo. Igbo anaghị efu na mba. M na-agakwanụ cheta na mba onye Igbo, obi na-abụ m polina polina. Mgbe m na-etokwanụ chọpụta na mba onye Igbo, etogasịrị na mba dị iche iche, mana n'ime mba niile a m biri na onweghị ndị omume ha yiri omume ndị Igbo. Ndị Igbo na-anabata ndị mba ọzọ, ha na-eme nwanne, ha na-akpakọta nwanne, ha anaghị achọ ka nwanne ha gafunahụ ha. Ebe ọ bụla onye Igbo na ọ na-agba na-esie ike. Ọ dịkwana m mma, obi mma na awụ m onye Igbo. Mama awụ onye Igbo, amanụ m ihe m gara eme. Ọ bụrụ na m si mba ọzọ n'ezie ọ ga-amasị m ka m bụrụ onye Igbo, n'ihi na ọtụtụ ndị si mba ọzọ ọ na-adịba ha ka ha bụrụ ndị Igbo. N'ezie ụfọdụ ayara ekwete, mana ụfọdụ ya ekwete. Ụfọdụ ya asị gị hey, ọ dị m ka m bụrụ onye Igbo. Ụfọdụ ọ bụ na m bụ onye mba ọzọ, n'ezie ọ ya adị m ka m bụrụ onye Igbo bikos na agwa ha amaka, ihe adịgasị iche, ka ha si akpa agwa, ka ha si eme, ka ha si achụ ego, ka ha si agba mbọ ma ihe niile. So ọ bụ na m bụ onye mba ọzọ, ọ ya amasịkwa m ma gụkwa m agụ ka m nwee bụrụ onye Igbo. Ndị mmadụ laikụkwara ya afụgo m ụmụ nwoke ma ndị na-abụghị ndị Igbo ma jụọ ese si na ụmụ nwaanyị ndị Igbo machara mma ma edozi ụlọ. Ndị be anyị, ọ dị mma na mbụ nwa afọ Igbo. Obi na-atọ m ụtọ na-abụ m onye Igbo, maka ebe ọ bụla ị gara asị gị kedu ebe onye Igbo isi ịbụ nwa afọ Igbo, ihe na-eche ozugbo bụ na ịbụ onye nwere akọ na uche. Maka ndị Igbo ife eji mara anyị bụ akọ na uche. Uche ndị mmadụ dị n'iche n'iche. Otu nchi wee ghọtata as onye Igbo, onwe ndị ga-afọ gị na ịmaka, onwe ndị ga-afọ gị na ndị Igbo ma akọ na anyị na-agwọ ọgwụ. Otu ife ndị ahụ si adịcha, mana generally ihe nghọta bụ na ndị Igbo ha sị na anyị ma achụ ego ọfụma ọfụma. O nwere ka njọ nwere onye na-were obodo na-ala ekiri ego, o were obodo ihe notice bụ na ụfọdụ na-eme ndị Igbo anya ụfụ
because na ndị Igbo amaka, ndị Igbo ebe ọ bụ na ha bịa a ga-ama na onye Igbo batara ebe ahụ. Ndị mba ọzọ ha na-ahụta anyị dịka ndị Igbo, ndị na-ahụhụ onwe ha n'anya, ndị na-ahụhụ ndị mba ọzọ n'anya, mana nke ahụ bụ asị. Onye Igbo ọbụla ọ bụghị ụta ha maka na ha abụghị onye Igbo. Onye Igbo ọbụla na-akwanyere onye Igbo ibe ya ugwu. Ọ na-akwanyekwara ndị mba ọzọ ugwu. Isi ka m kwuo, asị m kwuo, nke a bụ uche nke aka m. Mma asị na ha gara inwe mmasị ma ọ bụrụ na asị na ha bụ ndị Igbo, maka na ha hụrụ ka anyị si eme nwanne. Ekele dịkwara Chineke na ekere m wuru onye Igbo. Agaghị m ala ka iwe onye mba ọzọ. So ka m si wuru onye Igbo, ọ dị m obi ụtọ. Mbụkwa onye Yoruba mara akwụkwọ ka m bụrụ onye Igbo, ka m mata Igbo, asụsụ a na-atọkwa m ụtọ otu m si asụ. Ndị mmadụ na-ahụta anyị, o nwere ụdị anya ndị mmadụ na-elewe anyị. Anyị wụ ndị Igbo, anyị wụ ụmụ Israel. Ọ ya mere ebe ọwụ na onye Igbo tiri aka, ọ na-agara ya ọfụma. And ha were anya ha na-ele anyị, ọ naghị adị ha mma ebe ọwụ na onye Igbo nọ, ebe ọwụ na ụzọ na-aga, onye Igbo bụ ebe ahụ ụzọ na-aga. O nwere ndị ga na-echekwa na ndị Igbo na ha bụ ndị ọjọọ. Ka njụdị na o nwere obodo dị n'ụwa ga-enwe onye ndị ọjọọ? Nenea obodo ọbụla ị gara enwere ndị ọjọọ na ndị ọma, mana nke ndị Igbo maka anyị na-agbanụ mbọ ebe ọ bụ na ama anyị. Ya mere ebe ememe na-afụ anya na anyị bụ ndị ọjọọ. Mba, Igbo bụ ndị ọma. Igbo na-anabata. Ọ dị ka mụnwa ebe m si bụ Anambra State, home for all. Ya bụ bata etu isi wee dị, mana ị gaghị ala etu isi wee bịa. Ihe m mụtara, amaghị m ka m si akọwa ya. Mmụta m mụtara dị ukwuu. Nke kachasị na ihe gbasara ka m si wee bụ ka m si wee mara asụ Igbo. Ọ bụ na m toro na mba ọzọ, ọ bụ na m etoro n'ala Igbo, achịghị m na m ga-ama wee na-asụ Igbo. Ma ka esi esi nri, dị umeala, ka esi akpa agwa, ka esi eji ejije, ma ka ndị Igbo si ka ha si efe Chukwu, ka ha si eme ihe niile. Amụtara m na ndị Igbo na-akwanyere ndị tọrọ ha ugwu. Anyị na-akwanyere ndị okenye ugwu. Anyị na-elekọta ụmụnne anyị anya. Anyị na-akpa nwanne. Anyị na-erikọta nri ọnụ. Ihe niile a ihe m mụtachara mgbe m na-etolite dịka nwata. Ihu onye tọrọ gị kwụsị n'ụzọ kelee. Ọ bụrụ na o bu ihe alọta, gị nyere aka butuo ihe ahụ. Gị natakwa ngọzi n'aka onye ahụ tọrọ gị, maka ịkwanyere okenye ugwu, ngọzi okenye rute gị aka. Okemba, okemba, Igbo bụ okemba, okemba. Dịka isi akọwawa nna m na-akọkwa na-aga na m ege ntị, ndị be anyị na-egekwa ntị. Okay, so n'agbanyeghị na ihe ndị mmadụ ya bụ ịkpọ onye Igbo aha taa, ihe ya echeta bụ ụmụaka, obere ụmụaka, mkpụrụ mmadụ one na one na-emebi aha. Enwe ndị na-aga, ndị ọ dịkwana oke ọsịsọ. Mụnwa ekweteghị na o nwere ihe ọjọọ dị n'oke ọchịchọ. Ya ịchọ ka e were ọkachamara, ka ị kacha mmadụ. Chekwa maazị, ọ bụ eziokwu na enweghị ihe ọjọọ dị n'oke ọchịchọ, mana oke ọchịchọ a nwekwara na otu ọ dị. Ọ bụrụ oke ọchịchọ n'ụzọ ziri ezi, onwe ihe ọjọọ ya ka na. Ọ bụrụ oke ọchịchọ n'ụzọ na-ezighị ezi, biko na-achọ nke ịkọwa ihe aka. Maka na anyị na-akọ oke ọchịchọ ndị ịma ndị be anyị ofu ka ha ga-egeta oche ebe a gafe oche ebe a na-aga ekworozi agawa. Ị ga-akọwawarụ ya ka o ruo ụlọ ọfụma. Oke ọchịchọ na-adịghị mma wee oke ọchịchọ orimara ka oke agụ. Otu mmesi kọwa ya, orimara ka oke agụ bụ oke ọchịchọ na ihe niile dị mma dịghị mma. So na ịkọwata ya ọfụma, ọ dị ka mmadụ ije kuru mmadụ ibi ezo n'ọhịa. Yes, a na-akpọzi n'aha oyibo kidnap. Si n'ọka ya were ndị ihe a na-akpọ ya gbuo ozu, dịka otu mgbe ọ jọgburu onwe ya, ekpuru n'ike, ọ jọgburu onwe ya. Ọhụ ikwu oke ọchịchọ ahụ ka anyị chọrọ. Ọ dị ka mmadụ ide
zoo na ndị ihe a na-akpọ ya ịntanetị, ịma onwe onye na-ahụghị ma ịchọ nke ahụghị, na-atụ akwụkwọ chere na asị niile ya asị na ihe eji gbuo ozu ọhụụ ụdị ọchịchọ ndị Igbo. Ihe ejiri zụọ anyị asụ nwafọ Igbo bụ bido n'ụlọ n'ụtụtụ mbụ azụrụghị nọ ihe iji ike aka gị tite ka ihe eri, itite ihe n'akwụkwọ, itite ihe n'ịmụ ahịa, itite ihe n'ịmụ ahịa, itite ihe n'ịmụ ọrụ. And that is the oke ọchịchọ m chọrọ. Oke ọchịchọ anyị nọ n'ọrụ oyibo na-achọ anyị amụọ n'ọrụ, rụọ ọrụ mmadụ, rụkwara ndị mmadụ n'agbanyeghị wenite kọmpanị ha o ruo ebe o ruru. So ihe eji du anyị ụlọ wee ihe anyị mụtara na ego anyị sevitere wee pụta wee je bido nke anyị. And therefore n'ebe ahụ anyị nọ now ka anyị na-eme encourage ụmụafọ Igbo si onye nwere ike ịmụ, ndị nwee ike ihuwe isi mụọ ọrụ a, ha mụọ na-representkwa Igbo n'ụdị dị iche iche n'ụdị ụlọ anyị na-arụ. Anyị nwere ndị na-arụsọ redio, nwee ndị na-arụsọ TV, nwee ndị na-arụsọ pepa na ihe ndị ọzọ. So ya bụ ụdị ọchịchọ ndị Igbo anyị ji azụbagharị and ndị Igbo ji. And so anyị ga na-akwado ụmụaka anyị ka ha na-achọ ikwu ọchịchọ. And so onweghị otu o si bụrụ ịbịakwa na politiks ịhụ ndị Igbo, ịbịa na ndị ihe a na-akpọ ya ndị nkụzi n'ụlọ mahadum ebuzi ndị Igbo. Echere m na onwe ụlọ mahadum agụ ndị senitere isi mmadụ 3, 4, 5 ghara ịfụ onye Igbo na ya. A sịkwa na ihe anyị na-agba wa oke ọchịchọ hustlers, ọkwa ihe ụnụ na-akpụ ya ọnwụ so na hustling ka anyị nọ. So ndị Igbo kpọrọ aha ya ahụ ndị Igbo. So esoghị m na ndị kwere na ndị Igbo ya aza aha ndị iro kpọrọ ha, ọ ndị achọ nke Igbo gaa n'ihu kpọrọ ha. Mana ọ dịrị ndị Igbo ịgbanwe otu ndị mmadụ si ahụ ha n'anya nke ha, dịka na ụdị ọnọdụ a anyị nọ tata. A na-akọwatara ụmụ anyị na ka o si na dị nọ ndị Igbo ka ha wụ Igbo amaka. Ọha na eze ụnụ anụnanụ ihe nwanne m nwoke Maazị Emeka kwuru. N'ụwa n'ọkwa n'ihe mmadụ ji ọsụsọ ya wee meta bụ ihe dị mma, bụ nke ike. Ọwụ mgbe ị napụrụ mmadụ ihe ya n'ike, ọ wụrụ na ị na-agba mbọ. Biko nụ Igbo ndị ọma na-ege ntị, ụmụnne m niile ebe ọbụla ụnụ nọ na gbaanụ mbọ, nọọ ịgba mbọ ka eji wee mara anyị. Anyị awụhụ ndị eketere n'ike, anyị anaghị ekete ya n'ike. Dịka ihe Maazị kwuru, okwu kidnapping na oshikwe n'anyị oshihụ n'anyị, mana oge oru ọbụzi aka ga-asị na anyị nwabụzi ndị ọkazi njọ. Biko nụ Igbo bụ Igbo, Igbo amaka, Igbo bụ ndị eji eme ọnụ. Biko nụ ka anyị gbanwee nụ na ihe a adịghị mma. Maazị biko, ihe ọzọ m chọkwara ịjụ gị bụ ịma na a na-ekwusi na anyị hụrụ ego n'anya, anyị na-agbagharị ebe ọbụla nke ọbụla ọ bụ hụ ego bụ ego, otu ọbụla esi nweta ego ihe ama bụ ọwụ gịnị, ọwụ ego. Mana nke m chọrọ ịjụgo ka ikwu okwu gbasara ya bụ ihe a na-ekwusi na ndị Igbo enweghị nsọpụrụ, na ndị Igbo na-eme oke okomoko. Biko ị nwere ike ikwu okwu gbasara ya bụ? Okay, ihe nwere ike ikwu gbasara ya bụ na n'ọkwana ịghọtaghị ndị Igbo ma isi nkọwa as nwa amụrụ na ezinụlọ Igbo ma nne m ma nna m. Etoro m na ezinụlọ ịmara na iteta ụra n'ụtụtụ, nne gị ekwesịghị, ọ nna gị ekwesịghị icheta gị kene ndị tọrọ gị. Nne gị ekwesịghị, ọ nna gị ekwesịghị izi ozi ọ ịnọdụ na-ada ụda anya ihe kwesịrị na iyi eme imee. Etoro m na ezinụlọ nnọkọ ndị Igbo bụ na a nọrọ n'oche mgbakọ, okenye bata, obere nwa ebinyerie n'oche,
ominigodu na obere nwa ahụ ebini n'oche kwụrụ ọtọ obinie kwụrụ ọtọ nọ aghọtaghị ndị Igbo ndị aghọtaghị ndị Igbo na-akọwa and gịnị mere na eji aghọtaghị ndị Igbo si na Igbo enweghị nsọpụrụ bụ na maka na nke ọzọ eziokwu nne na nna nwa Igbo ma mụnwa bụ nna taa na-akọwara ụmụ mbụ ka o si na dị Igbo ahụ ndị a na-ewere hwe na akpa kpawuo so n'ime nsọpụrụ ahụ nwa afọ Igbo azụrụ nwa afọ Igbo ka o nwee ike ịkọwanye onwe na nzukọ ebe ya na ndị mmadụ nọ ma ndị ọcha nọ ya ma Hausa nọ ya ma Yoruba nọ ya ma ndị Igbo ọzọ nọ ya nwa afọ Igbo ọbụla toru na ezinụlọ Igbo mana nsọpụrụ dụbara gboo so eso m na ndị kwere na-eso na Igbo enweghị nsọpụrụ. Igbo nwere nsọpụrụ nwee nsọpụrụ to ndị isi ha mana dịka otu ndị Igbo anaghị eji akpọsi isi edowe efere ayọ nni. Ị aghọta na nwa Igbo gbara odibo gbachaa pụta na nzukọ ebe ọga ya mbụ nọ so nọ na nzukọ ahụ a na-eme nzukọ ọga ya bata ịhụ nwa Igbo ka o binyere ya n'oche ọnọrụ ana mana ekwuo okwu ịtụnye ọnụ n'ihe a na-ekwu nwa ahụ gbachara odibo kuru ihe a na-achọ ikwu mmụọ ya ka o si ghọta ihe ọga ya si ya nọrụ ana nsogbu adịna mgbe ahụ ka o eje kọwara gị sị gị na ya ekwukwenu otu o si dị ya n'obi ihe ọzọ ya bụ ịbakarịa ya mgbe ọjọọ ya ị ka na-enye dị m garị mana o gosighị na Igbo enweghị nsọpụrụ. Nwa Igbo ya enwe nsọpụrụ gee gị ntị gịnị ka ị na-akọwa enweghị ihe na-eme n'ala Igbo anụ nkọwatara mụ onwe m ọ bụrụ na Igbo enweghị nsọpụrụ nwata nwaokorobịa Igbo too ịnụ nwaanyị taa ma ị gụrụ akwụkwọ na Amerịka ma ị gụrụ ebe nwa ọhụ onye ọya anụ ọ ka ọkwanịsịkọ ndị Igbo na-enwe ike ịkpọrọ onye ọ chọrọ ịnụ kpọnarị nne ya n'ụlọ si ya nne m nerude ya anya ajụọ ya ajụjụ akọwarị ya ihe ọ ya ene ka ọ mara ya na nwa ọ nsọpụrụ. So Igbo dịka ndị Juu nwere omenala anyị achọghị ka etuhuo anyị chọrọ ka anyị na-enye ọkwanụ osi n'aka ofe n'aka na-akọwarị ụmụ anyị ma na-akọwakwara ụmụ anyị na nsọpụrụ ka ejune ji aga n'ogwu nọ ire ọma ka ejune ji aga n'ogwu. So ọwụhụ na ndị Igbo enweghị nsọpụrụ. Igbo nwee nsọpụrụ mana again Igbo anaghị akpọsi isi iburu efere ofu onye hụ ụzọ ewere na ọ kpatara ego fọ ndị niile nọ n'ezinụlọ. Anyị na-asọpụrụ ndị gbara mbọ kpata ihe bịakwa n'obodo nyeghachi obodo. Gịnị ka o ji wụrụ na ije n'ala Igbo ọtụtụ efu ụzọ eterekọrọ tagbuwa ịhụ ebe ọkụ dị mana ichecha ya ọwụ gọọmenti tiri ya ọ maka Igbo na-agba mbọ. So ndị kpatara ego tọrọ atọ bata nyeghachi kọmuniti because a sị na nwa na-eje n'ahịa na-eje n'ụzọ wee ruo mba chekwuo ọnọdụ ebe o siri bịa ịma na nwa ahụ enweghị mkpụrụ. So ihe anyị na-eme ihe Igbo na-eme omenala ka ji dị n'ala ọ ka ukwu omenala Igbo ka so wụrụ ndị na-ahụ ọkpata ego obiri n'otu mkpụrụ one room ọkụ ya na town o buru ụzọ jee rụọ nnukwu ụlọ na be ha ọ ka na-eme to a very large extent maka ihe a ka na-akpụ ya n'iji kpokọta ọnụ akụrụ ụlọ orutu nwanne. Okay, so nsọpụrụ dụbara gboo. Igbo nwere nsọpụrụ nọ nghọtahie ndị Igbo ịkọwagharị ebe nsọpụrụ si ana ngwaghị nọ ihe oyibo wetara. Okay, ihe oyibo wetara bụ na ndị aga mmesi kpọrọ obere nwa nwaanyị zụọ ya na Lagos maka na ebi na Lagos ikekwe ọ na-eje obodo oyibo na-abata maka na ọ na-eje holiday eruzi ọhụ nne m agadi nwaanyị nne m okunye ọsịa ha anyị ejighị ha ịzụ ikene ụmụ anyị okwu ha anyị kwuru
okwu ya ọwụdị ihe anyị ga-akọwata maka na ya bụ okwu anyị a ọ na-apụkwa ya mme mana ọ bụghị ihe anyị ga-akọta maka na anyị site n'ugbu a wee kọwa ya bụ okwu anyị ga-akọgide ọ gaghị ebi. So Igbo nwere nsọpụrụ. So Igbo jide ka unu ji mana onwe ka ụmụ anyị si ejehie ụzọ mekọwa onwe ha ọ na-adịzi ka anyị enweghị nsọpụrụ anyị agbazie ha ụzọ otu nsi chọọ igbochi okwu a. Igbo bụ Igbo ọ na-anụ naanị ya. Ekwekwara m n'ihe nwanne m nwoke kwuru gbasara nsọpụrụ mana ụzọ nke ọzọ ekweghị m maka na ndị nwere nsọpụrụ bụ ndị mgbe gboo. Ụmụaka kịta ikwu eziokwu nwanne m nwoke ha enweghị nsọpụrụ ma ọlị. Ha enweghị nsọpụrụ ma ncha ma nsọpụrụ ma ịgba mbọ ma inwe ndidi ụmụaka kịta enweghị ya. Biko onwe ihe ị ga-ekwu gbasara ihe a ndụmọdụ ị ga-enye ha biko nye ha maka na ha ụmụaka ugbu a agba ekperechi ihe ha. Okay, ihe kwuru ihe ziri ezi mana ndụmọdụ m enye ya ebido ya wụ first nne na nna maka na asị na o si na ndị etu esi akọwa efọ ndị na-arụ ụlọ foundation na root mebie o mebigo onwe ha go esewo azụ si n'isi rebe ogwurugwu ya adụ ndụ maka na ihe na-akọwa ihe n'ebe a wụra maka na ezinụlọ nne na nna na-agbazi mbọ nnukwu mmadụ akarị ọrụ adịghị ịhụ ndị nne na nna nwa na-arụ ọrụ oyibo nke nwaanyị nọ n'ụgbọelu na-eje mitin nke nwoke nọ n'ụgbọala na-arụ ọnụ kọmpani onye na-azụzi ụmụazị n'ụlọ ọ bụrụ ndị ihe na-akpọ ya maid na ndị odibo ikwu na ibe mana o kwekwa m ọsọ ghọta na enwere ezinụlọ nọ na situation n'ọnọdụ ndị ezinụlọ ebe nne na nna na-arụ ọrụ ha emeghe iwu na mgbe ụmụaka nọ n'ahọ nọ below erubeghị ahụ 15 ha mere iwu na ha na-abụ enweghị ike ịpụ n'ụlọ hapụ ụmụaka to ndị odibo ikwu na ibe kpatakpata ka ụmụaka ghara iso isi n'ọhịa. Nke ọzọ bụrụ ya ndị aga nne na nna ya esi kpọpụ nwata obere nwa nọ ndị ihe a na-akpọ ya kwa primary school akwụkwọ nke mbụ ọwụ nursery iwe ji obodo oyibo ọ nọrọ ebe a na-agụ akwụkwọ esi ka azụ ọrụ gị onye mbọ na-azụdo nwa oke so ọwụ na ya azụghị ụmụaka anyị enye ha omenala gbu n'ime ha nye ha the right foundation ha ya ejepụ before ha ewerewezie ihe ha mụtara from ụmụaka ibe ha na ikwu na ibe ndị ahụ awụrụzie mgbe ị zụrụ ha ruo ahụ 15 na ahụ 15 to 16 onweghị mgbe nwata ahụ erugo inyego ya n'ofe ịma nke dị njọ na nke dị mma. So ndụmọdụ na-enye buto nne na nna si negharịa anya puluo back otu esi azụ ụmụaka anyị mana fụ ụmụaka anyị ndị jehiogoro anyị ya na-ekwu anyị ya na-atụ ya ọnụ dịka na nnọkọ dị otu a na-agwa ha na ụzọ ahụ ha na-eso ahụ ụzọ ndụ ha neghachi azụ nwee ike iṅomi ihe ụmụaka si n'ezigbo ezinụlọ and ihe ikwu na ibe na-enye ndụmọdụ na-enye onye ndụmọdụ nwee ike inye ha ige ntị na iṅomi ihe ọma karịa iṅomi nke ọjọọ. Igbo bụ Igbo, Igbo dị omimi, Igbo bụ mba,
mba anyị agakwa na-ahapụ omenala wee mewe omenelu mba nụnụ ụnụ anụgo n'ihe maazị kwuru biko anyị ncha akwụkwa ndị Igbo ọkwa na anyị mee ọfụma anyị agbakọnata wee bunye onye ahụ elu maka ime enwere ihe a na-asị na ofu aka rụta mmanụ ozu Igbo ọnụ ozu ọha ọnụ ha ofu onye sọsọ metere ihe ọjọọ ewere wee gụọ mmadụ niile ọnụ ndị be anyị ọ dị mma mba ọ dị mma biko ka anyị tụlee n'onwe anyị nyụbanye anya ndị nne ndị nna biko anyị agaghị asị na anyị na-achụ ego chụọ ego kedu uru ọba na anyị chụrụ ego a chụta ego mana ihe anyị kwe maka ihe wee na-achụ ego nwa ala n'iyi maka na ihe anyị kwe maka ihe na-achụ ego bụ maka ọdịnamma nke anyị na ụmụaka lazia n'iyi ka ekwe n'isi ego nwa na-achụ ihe anyị na-akọwa bụ biko ndị Igbo mma mmanụ biko ka anyị bido kịta site ugbu a ka anyị na-ekwu ya unu na-anụ m na-ege ntị wee chụgbuo ewu ojii oge chi ka dị maka chi ji n'ahụ anyị unu ahụhụ na ihe emebiela na ike nke Chukwu ọ gakwana ihe emebi Igbo ahụ anyị bụ ka anyị ka ga-abụ Igbo eji eje mba ahụ ka anyị ga-abụkwa ndewo oke mba Igbo bụ oke mba Igbo ọma na-ege ntị eji m n'aka na arụ dị unu mma unu na-anya tata unu ga-afụ na ụkwụ m chim naanị maka ihe nwere ịkọrọ unu tata ihe nwere ịkọrọ unu wee bụrụ ndị gbara nke a na-akpọ asọmpi nke ndị bekee kpọrọ football ndị gbara ya ọfụma wee mara ihe ha gbara n'ime ya onye nke mbụ anyị chọrọ wetara unu tata wee bụrụ Emmanuel Okala nwoke anụnwa topuru o zuru ihe eji nwoke wee mee nwoke anụnwa nọ na-aghọrọ ndị a na-akpọ Super Eagles na-agbara Nigeria ihe a na-akpọ football wee soro ha mgbe ha ji wee nweta ọtụtụ ugo mmeri nke mbụ ha meriri nwoke a gbakwara ndị nke a na-akpọ Enugu Rangers Club o sokwe ha wee gbaa mgbe o so ha wee gbaa wee ọkwara ha goolu ọfụma nwoke agbanịrị ọfụma nke bụ na ụmụ Igbo niile ma obodo anyị bụ Naịjirịa bụ ya n'ọnụ maka ihe a na-akpọ ịghọ goolu o mere ya ọfụma onye nke abụọ anyị chọrọ iwetara unu tata wee bụrụ nwoke ọma Aloysius Atuegbu nwoke anụwa anụ m na mgbe ọ na-agba nke anọ ọgba ofu nje o mebie nke haja nke na-ahọtago n'aza net ebe ọ na-abanye wee baa ya blockbuster maka ihe ọ na-agba n'ụkwụ nwoke agbalịrị ọfụma ọ na-agba highest n'ihe akpọrọ ihe asọmpi football nwoke agbalịrị ọfụma nwoke ọzọ anyị chọrọ ikwu okwu ya tata wee bụrụ nwoke ama ama ka onye na-amarakwana ya Christian Chukwu nwoke anụnwa agba wee dukwere ndị na-agba wee na-akụzikwere ndị na-amụchọrọ ịmụta ka si agba nwoke anụnwa agbanigo ihe dị egwu na ihe akpọrọ football nwoke anụnwa ọ bụkwa sọsọ naanị na ọ gbara ndị Enugu Rangers Club wee gbakwara ndị nke akpọrọ Super Eagles wee mechekwa wee toro n'ọkwa captain nwoke anụnwa ọ bụkwa na ọsọ na odugo o wee mechie nke ahụ o wee gaa akụziri ndị na-amụta ndị obere chọọ ịmụta ka si agba ihe akpọrọ ihe asọmpi onye ọzọ anyị ga-ewetara unu tata wee bụrụ Henry Nwosu nwoke anụnwa esogo ndị obodo anyị bụ Naịjirịa na-agba ndị obodo anyị bụ Naịjirịa nke akpọrọ Super Eagles wee gaa ọtụtụ asọmpi dị iche iche nke ha zọrọ ọtụtụ ihe na ya dịka Olympics na ndị otu ya dị iche iche mana ịmazi ihe chọrọ egwu maka nwoke akịta nwoke anụnwa bụ onye na-edu ndị nke akpọrọ Gateway United FC nke dị na Abeokuta Ogun steeti nyewa bụ onye ndu ha kịta nwoke ọzọ anyị chọrọ ikwu okwu ya tata wee bụrụ nwoke ama ama
nke aha ya bụ Sam Ọkwaraji luteziri ebe ọ na-eme ka ọ tụtara ya ugo mmeri wee gbagide bọọlụ wee daa wee nwụọ. Mana nwoke a mgbe ọ gbakwara ọ gbanyere mmadụ niile ma ya maka ihe ọ na-agbawo nke a kpọrọ pieces ọ na-agba ya ọfụma. Onye ọzọ anyị chọrọ ikwu okwu ya kịta wee wụrụ Aloy Agụ. Nwoke a bụkwa ihe ọ na-emekwa bụ iche bọọlụ. Nwoke a chekwara bọọlụ ọfụma nke bụ na o so ndị nke akpọrọ Super Eagles na-agbara Nigeria bọọlụ akpọrọ Super Eagles o so ha wee gaa n'ọtụtụ ugo mmeri ha gara wee nyere ha aka wee mee na onwere onye meriri anyị onwere onye gbaba bọọlụ n'ime na-eti anyị. Onye ọzọ m chọrọ ịgwara tata wee bụrụ nwoke ọ ga-abụ nrote isi ya na-ebu m na ọ bụ nwafọ Igbo anyị ya na mbụkwa onye Igbo, Emmanuel Amunike. Ọ bụrụ na amaghị ya chere m ga-akọwara unu elotere na nke a kpọrọ African Nations Cup na agbara na 1994 nke ha gbara with ndị Zambia. Nwoke abata n'ọgwụgwụ oge wee nye goolu na abụọ mere ya wee tụrụ ugo na ya. Nwoke ọma chọrọ ikwu okwu ya wee bụrụ nwoke ọ ga-abụ nlote nna amụrị sọsọ amụ, Kanu Nwankwọ. Nwoke anụnwa gbakwara ọtụtụ asọmpi dị iche iche nke anyị ma ọ gbara ndị Super Eagles wee soro mgbe a gbara nke Olympics 1996 nke ọ wenetara anyị ugo mmiri. Nwoke anụnwa agbawasị ọsọ n'obodo anyị bụ Nigeria. Ọ gbakwara na mba ọzọ wee gbara ọtụtụ ndị ọzọ na-agba bọọlụ dị iche iche nke o ji wee gbara ndị Arsenal mere mmadụ niile ji wee mara ya n'ụwa gbaa gburugburu. Nwoke agbanikwara mgbe ọ gbara. Ọkwa ya nrotekwe na ihe anyị na-eme bụ Igbo amaka ya na ndị a gosikwere anyị na Igbo anyị mara mma n'ezie. Ke anyị ga-emezi ka ọ na-akpọtụ daalụkwa n'ụwa. Okemba, Okemba, Igbo Okemba, Okemba. Ndị be anyị ihe niile nwere mbido na-enwe njedebe dịka otu anyị si wee na-ekwu. Unu amago n'onye mụ na ya nọ na ọ bụ Maazị Emeka Okeke ọnyanwa bụ onye isi Group Managing Director Media Fuse Advertising. Biko na Maazị Imena o nwere ihe ọzọ ị ga-atụnyere ndị be anyị tupu anyị ana? Well, ihe ma atụnyere ndị be anyị bụ Igbo jide ka unu ji. Igbo n'ebe n'anya n'ọzụzụ ụmụaka anyị. Igbo na-achụnụ na-agba mbọ maka Igbo amaka. Ihe anyị ji eje bụ ihe anyị mụtara n'ụlọ. Anyị kwesịrị ị na-represent Igbo ọfụma n'ebe ọbụla anyị nọ. Chetakwanụ na anyị bụ ndị Igbo. Chetakwanụ na anyị bụ ndị Naịjirịa. Chetakwanụ na anyị kwesịrị iso na-emezi obodo karịa ikposi ekposa. Igbo ndewonu. Unu anụgoni anụnụ n'ọnụ Maazị Emeka Okeke. Unu chetakwanụ na anyị bụ ndị Igbo. Ka o si na dị Igbo bụ Igbo. Igbo mma mmanụ. Ọ bụsigokwa ka ọha n'ọnụ ya gaziere anyị. Okemba, Okemba, Igbo Okemba, Okemba. Igbo kwenwe, Igbo kweswenwe, Igbo kweswenwe. Igbo ndemche manu, Igbo ndemche chemba. Eziokwu Igbo amaka nwe. Sino muwanya muru no dita anyanwụ. Igbo Okemba, chai emwega atwe, nwanne emwega atwe.